Akwụkwọ mbụ nke Samuel isi nke 27. Devid wee sị obi ya, ugbu a ga m ekpochapụ m otu ụbọchị site n'aka Sọl. Ọ dịghị ihe dịrị m mma karịa iwepụgasị onwe m baa n'ala ndị Filistia. Sọl ga-atụkwasịkwa obi ya n'ahụ m ịchọ m ọzọ n'oke ala niile nke Izrel. M ga-ewepụgakwa onwe m n'aka ya. Devid wee bilie gabiga ya onwe ya na nnụ ndị ikom na ọgụ iri ndị nọ n'aka ya bịakwute Ekish nwa Maok bụ eze Gat. Devid wee biri n'aka Ekish na Gat, ya onwe ya na ndị ikom ya, nwoke ọbụla n'ụlọ ya, bụ Devid na ndị inyom ya abụọ, Ahinoam nwa Jezril na Abigail nwaanyị Kamel bụ nwunye Nebal. E wee gosi Sọl na Devid agbalagaworuo Gat, o wee ghara ịchọ ya ọzọ ma ọlị. Devid wee sị Ekish, biko ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, ka ha nye m ebe n'otu obodo n'ime obodo ọhịa ka m wee biri n'ebe ahụ. Ma n'ihi gịnị ka ohu gị ga-ebi n'obodo eze n'aka gị? Ekish wee nye ya Ziklag n'ụbọchị ahụ. N'ihi ya ndị eze Juda nwee Ziklag ruo taa. Ọnụọgụgụ ụbọchị Devid biri n'ọhịa ndị Filistia bụ 1 afọ zuru ezu na ọnwa 4. Devid na ndị ikom ya wee rigo mmadụ imegide ndị Geshua na ndị Gizait na ndị Amalek, n'ihi na ndị ahụ bụ ndị bi n'ala ahụ, ndị sitere na mgbe ebighị ebi gara aga, ebe ị na-aba na Shua wee ruo n'ala Ijipt. Devid wee tigbuo ala ahụ, o meghịkwa ka nwoke maọbụ nwaanyị dị ndụ, ma ọ chịrị igwe ewu na atụrụ na igwe ehi na ịnyịnya ibu na kamel wee laghachi bịakwute Ekish. Ekish wee sị, onye ka unu madịrị megide taa? Devid wee sị, megide Negeb nke Juda, megidekwa Negeb nke Jerameel, megidekwa Negeb nke ndị Kenite. Ma Devid emeghị ka nwoke maọbụ nwaanyị dị ndụ ime ka ha baa na Gat. Ọ sị, ka ha wee ghara igosi ihe banyere anyị, sị, otu a ka Devid mere, otu a ka ọ ga na-eme kwa ụbọchị niile ọ na-ebi n'ọhịa ndị Filistia. Ekish wee kwere Devid sị, o mewo onwe ya ka o si isi ọjọọ nke ukwuu n'etiti ndị ya bụ Izrel. Ọ ga-abụkwara m ohu mgbe ebighị ebi.